akọrọ na amabere the details ihe mere na ndị a bụ ụnụ na-akọkwa n'elu akọrọ na amabere the details ihe mere na ndị a bụ ndị anti-kidnapper squad na-achọ ndị kidnap onye police and na those boys lodge na hotel Akwa attract ha wee track ha dia ka efu na-akọzi ya wee gbasara Akwa na detain mmele onye a na-achọ bụ ndị kidnappers and ka agosi ka ọ bụ na ụmụazị anyị ezi wish Akwa nwanne Akwa bụ onye isi ba ọ na-alọgosi okwu a maka nsi alọgo okwu a ka ewu nche ịlọgoji okwu a nothing concern him and onye na-ekwu abataga ọ nọ bie na hotel si hotel asịrọ mmadụ jee mee something bịa lọja na hotel onwe ka o si gbasara gị ihe dị ga kwesịrị imezi na abụ ihe etu o ji ego na ọchọ kọntaktị ahụ onye kpata ego ọkpata mmadụ kpata kọntaktị ụdị ihe a sef bụ embarrassment ka ọ bụ to the extent ije gbagbube sekuriti maybe na ndị sekuriti ji ọga ha resist ha from ịkpụ ọga ha wee pụ ịghọtago trepụl anyị mo nwanne anyị nọtagbekwa ahụ nwanne anyị nọzụkwa ọba na n'ọkwọ ndị anti-court kidnapping ife nwa abịa bụrụ nwanne anyị n'ọkwọ na junior brother ya ka asị a na-achọ ịghọtago gbagbaji egbe ya ka ndị sekuriti kpechiri ebe wee ba gbagbaji egbe egbe nọ ndị kidnapper akpa na obeghe ibe anyị na-egeji ka ọ bịa na Facebook bịa gwa anyị na ọ bụrụ ndị kidnapper ogene dị gbuo dike mbọsị ife dike pụtara achọba dike mbọsị ife dike pụtara achọba dike ncheke has killed udere n'ozu anụ cheke egbugodere n'ozu anụ ọ bụ na osisi na-akwụrụ n'ọfịa agbụrụ ka eke ọ na-ana mana asị ga-echụba odogwu ka ewudo odogwu ga-atọwuo odogwu emechaa kpụrụ odogwu o mere n'izu ome n'ọnwa o ruo ihe ahụ eji ama odogwu ihe ahụ odogwu na-emekarịcha erutekwara odogwu nọkwa akwa ọ ga-aghọ n'ihe ndị mmadụ jizi eme update ma ndị niile na-aba na peji Akwa na-ewere giveaway na-ewere ma ndị ebiri machine ma ndị ebiri moto ma ndị ebiri keke unu niile ha ncha niile ma ndị blọga ma ndị entertainer ha ncha niile kpakara dem jizi Akwa na-eme ihe egwuregwu chetakwa na somebody's predicament ọnọdụ mmadụ nọ taa abụrụ onye nwadebere onwe n'ọnọdụ a adị ihe mee mmadụ ijere aṅụrị ọṅụ were na-achọ view ife ndị ekwu ihe akịta abụ o nwere fake account edere Ezeobi arụsị ego na Asaba edere Jeff Ezeobi arụsị ego ihe a fake account ha dị 88,000 followers ihe a bụ pure fake account ha bụ the first account as early as 7:30 a.m. nyewa bụ ụzọ wee buo the news na eburu Akwa emego m investigation chọpụta na fake account the same account na-epostụkwa na-eburozi Akwa and other bloggers ọ na-atọ gị ma ndị nọ na 1,000 followers ara eghe ọkụ ka e were Akwa present condition were build their page. Thank you very much. Etu isi eghe ọkụ na-eji somebody's problem or somebody ndakwasara mmadụ ka i wee build by ya network etu a ka mmadụ ya esi ji gị e build network ọ bụgodị na ọ bụ your enemy amụ na amụ na ihe dakwasara because mana na ọdụ ma ya adakwasa echi. Anambra State there's no security. Anyị na-ekpe ekpere na-eti mkpu na-ayọ gọvanọ ka e nwee security. Ihe bịa mee ụfọdụ na-ebu news o nwere ife m chọrọ ikwu people na-ede m okwu n'ọnụ ka m kwuo okwu enwebeghị m ekwu now. No, the appropriate time will come when I will say a word that will shock everybody. This is just a warning or kind of advice for ndị niile na-twist stories. Before they will take this video you ochie a post to as if to say na Akwa abụ Chukwu Akwa akarịkwa ha na-edi n'ọgụ Akwa akarịghị anịnị
akwa akara ihe otokoto ha, akwa akara ihe ndị ochie kpara ike. Onwe onye na ha anwụ anwụ, as long as na ibu flesh and blood. Ọ Chukwu kere onye ọbụla. Ife mee mmadụ ị ga-anọ n'ekpere maka ịma ha na ọ ga-abụ your own turn tomorrow. Because ịmụ mmadụ amụ n'ọnọdụ ọjọọ dakwasara ene, ị mara na echi na ya ejighị wee mụ gị amụ. Unu amụsị na mmadụ amụ n'ọnọdụ dakwasara ene. Efe ị gara anọ bụ solution ka ị ga esi mee abana wee sụọ abana nni. Ụfọdụ asị gị na ọ pụtago, ụfọdụ asị gị na ọ pụtabeghị. Foul. Use only brain unu. Don't allow obere ife ka e deceive ogi. Use your brain. Onwe ife mma ekwu. Kama ihe na-ekwu bụ ọchansị mara onwe gị. Ọchansị mara onwe gị. Mara onwe gị. Mara onwe gị. Stop using somebody's predicament to mock him. You never know whether or not your turn tomorrow. Thank you very much.